ụmụnne na ndewonu. Ife ọzọ ife gbata m n'obi ikwu this morning asị m ka m asị na mmụta amaka ịghọtago ọ maka ife a na-ewu sinsi nya maka this nollywood actor a na-akpọ jrpope. Ebu ụzọ fụ n'Instagram ebe m ebie na speedboat na-agba asị na ebe a na-eje art film nyanwa welu fonu na-erekọdụ na-ekwu na onye a na-agba speed nya biko nya ji nwayọ na ya ji ụmụ ịtọ and na ya nwere ụmụ ịtọ nya ya azụ na-achọbeghị ịnwụrụ ọdụkọ ife egwuregwu ọdụkọ ife entertainment, but that thing was very serious. ịghọtago eziokwu na ọdụ mwute ka mkpụrụ obi ezu ike na ndokwa etu o jewalugolu ka mkpụrụ obi ezu ike na ndokwa mana eblem kwa m ya because na ọ bụrụ m bụ onye na-art film ịma na mụ na mmiri ahụ adị na mma ebe ọ bụla a sị na ya eji bootu wee jee mma ajụ maka life jacket. ịghọtago m ga-ajụ maka life jacket mma anọkọta nakpụrụ na boat without eyighị life jacket. Sometimes in Nigeria, those people that you think that they're educated, sometimes they behave differently again. You got to go. O kwesịrị iyi life jacket. Onye na-anya boat na onwe kwesịrị iyi life jacket. Maka onwe onye ndị adụ na pocket. Oyiho life jacket wee banye speedboat. Onye nyanya na-agba nnukwu speed. Kama ọ ya eji nwayọ, ọ na-agba nnukwu speed. Oyiho life jacket. ịghọtago nyanwa na onwe ejide fonu na-abụ were ofutu na ntị na-eme call were nke ọzọ na-eme live video ọ bịa ihe live jacket and ebe ọnọdụ ka ọkwụ ọtọ sef anything can happen. ịma na mmiri efuru isi na 10-story building wee mawunye na mmiri ọ bụrụ na ijighị isi wee dive onwe ha na-akpọ diving ọ bụrụ na ijighị isi wee dive ịbịa jighị ụkwụ wee dive straight chịkọ aka gị ọnụ ịgbasa aka gị detin ya pịachipụ gị ọkpụ maka isi n'elu wee daa na mmiri nọkwa ka na simenti. Eziokwu nọ mmiri ka akpọrọ ya mana mmiri nọkwa ka simenti. That's why ya bụ plane crash ya asị na crash n'ime mmiri plane ahụ agba into pieces. Why not plane crash ya na mmiri oji nwayọ wee zelu n'elu mana ọ ya with that speed enu mmiri ahụ nọkwa ka na simenti usiri aja ike. ịghọtago ọkwa etu aka ya bụ mmadụ si n'enu wee daa na mmiri ọ bụ n'ọpịara isi na mmiri ma ọ n'ọpịara afọ na mmiri onye ahụ ya agba into pieces. So mana ife ndị mmadụ amaghọ so mgbe ahụ fa nọ na speedboat ahụ anything ka ọkwụ nweke kpachara ya o wee danye n'ime mmiri ọ ga-apịa into pieces. ịghọtago do nọ mmiri ka akpọrọ ya so mistake nwa amadi a mere bụ na oyiho life jacket number 1 ọ nọ na-eme vidio ọ bụgodo na njọ a na-atụ ya ọ bụ na ọmụmụ enwere m ike ichighata azụ tụ onye ahụ na-anya bootu ahụ mawapụ ya ofu anya tụtụọ ya ofu ọra o wee ghọta na ndụ siriọs esi anya ji nwayọ na-agba mana ọ na-asị the guy nna biko jikwa nwayọ na nwere ụmụ ịtọ ọ dịka asị na entertainment and the boy na-enye ọkụ emechaa nke ahụ na nahụ that one on the way coming back ka artichaziri film ka accident meziri. Ife a merụ na-ekwesịghị emenụ ọnwụrụ ekwesịghị ịnwụrụ because ọ bụ na oyi life jacket maka ebe a ka number 1 mistake bidoro. ọ bụ na oyi life jacket ụdị accident ọ sọrọ nya mee na mmiri ọ dagodo na mmiri ahụ lose consciousness ọ ka ga-eze n'elu mmiri ọ kaghị sink ba down because ọ bụ square bụ niile egwu mmiri ka awọ isi na need your life jacket anything can happen ịpịa isi ofu ebe inwe nwezi ike igwu mmiri ọnya bụ na onye ahụ ese nke ọnwụọ ọkwa onye na-egwu mmiri ka azụ onye ka that life jacket is very very important. Ego one ka a na-erekwana ya enwere tokumbo life jacket na ọ bụ na ndị anya bootu ejighị ego tokumbo life jacket ọ ya karịa ego one. ịghọtago ebe a bụgodo number 1. Number 2 bụ the mentality of Nigerians. mmadụ nwere accident na mmiri esi na mmiri gụpụta ya ọnọdụ unconscious ndị mmadụ gbakọ block all the air the person needed, the victim needed. Ebe ọ bụla enwere accident ị kwesịrị inye space ebe ahụ ka onye ahụ na-enweta ikuku. Ndị mmadụ gbakọ wee nye aka wee suffocate ya onye nwa nọ ekwesịrị azọpụta wee na-ese vidio isteji ịchọ otu esi wee nyere ya aka. ịghọtago the second mistake bụ that firstaid reanimate somebody not unconscious somebody drawn.
nye ya heart massage. You got to go itika aka gị ọnụ, ịpịa ya aka n'obi 30 times. 30 times, you press here 30 times, then you blow air into his lungs. And they are edebe na straight, or the no na straight. Onye ọbụla do conscious, ikwesịghị itinye pillow n'isi. Maka itinye pillow n'isi, onu ya gbago, lungs ya close. Onye ha imani chọziri igbu onye ahụ egbu. Ịghọtago? Anyị agara m school ya n'obodo a n'obodo Igbo ebe eji m certificate first aid. Anọ ife onye ọbụla kwesịrị ịmụ from primary school. Ndocha na-etichi ụmụ ha from primary school ọ banyekwa secondary school na-etichikwa ya how to make first aid. Ụmụazị macha etu esi eme first aid, and that thing can save lives. Ịghọtago? Mana Nigeria akwụsịgo itichi such a thing. Onye ọbụla na-achụpado ego. Onye ọbụla focus on money. Even government is not even backing up the educational system. Government kwesịrị na-eme impose to teach young youth how to reanimate somebody, first aid. Mana akwụsịrị onye ọbụla focus on politicians, onye ọbụla focus on ego. Ifugie agbakọ enyeghịzie space agbakọ onye ọbụla na-achọ ifu ihe onye nwụrụnụ ka afọ ndị nwa na-aha ekute nwuzi ume a na-ese vidio. Instead inyegodi first aid, nye heart massage. You got to go pump obi up to 30 times. Then you keep ihu ye, you wait ihu ye enu. Ahe whether he wana onye ọbụla do unconscious ye wait ihu ye enu, so that the only do straight ka o wee nwee ike ka air wee nwee ike ga through the lungs direct. Iwezi ofu aka iwere aka pide n'imi ya, you blow air into his mouth 2 times. You blow air into the mouth, the thing aga to the lungs. Onwezi onya bụ no imekata onye ahụ akwazo ụkwala maka mmiri yeje close all the lungs. Onye ahụ akwazo ụkwala the lungs emepe, onya bụ na oku ekwezu ume, o nwere mmiri ọ ga-agbọpụta n'ọnụ mgbe ahụ. Mmiri ahụ block the place, ọ ga-agbọpụta ya n'ọnụ. From air ahụ, that pressure, that air he blow into his lungs ga-abịakwa reflect kwazie back wee pump all the water out. If you need to do n'ọgwụ, ọgwụ a ga-ejezi bụ ịma na onwere ebe o nwere injury, onwere ebe ọ gbajiri ụkwụ, onwere ebe o nwere internal bleeding. Mana ka ha suffocate chara ha ebe a na-ese ha video. Instead ibu ha rush to hospital, upon na ha emegho first aid, ha buru ejebe mortuary. Mbụ ndị onukwu a. Instead rush to hospital, eburu ejebe mortuary. Onye gbarago n'ọnwụọna. Before you na-ebu mmadụ eje mortuary, a ga-enwe doctor's report na doctor confirm go that this person is dead. Nyaka elo mortuary, ndị mortuary sekelu certificate from the doctor na onye a anọghọzi ndụ fa na-enegasị anya. Ndị mortuary refuse ịnabata ya. Mgbe ha ka eburufago efabukwazi ya. Instead ibi ejebu n'ọgwụ abụrụ ejebe to na nwere chief priest ndị alụsị nwanụ n'okwu alụsị nwanụ a eje ka revive na demand ya eme ife nwanụ kpọchi ya takwa ya back to life. Ka ifu anyị nọ na 2024. Mana ndị Nigeria ka na-ebehave ka ndị nọ na 19 kpurudum. We are going backwards while the rest of the world is going forward. The thing ọ na-agbawa m isi. By the time ebuzi eru n'ọgwụ, okay, in between the way, amaghị m maka onwe video m fọrọ, in between the way, the guy came back to life. Ọ bụrụkwa na onwe onye revive ya o. Miraculously, his God wanted him to live. God brought him back to life. Gịnị ka ha merụ? Instead idebe ya down, idebe stretch ya, nube ya na ka ọ nọdụ straight, fa bunyichi ya sụba ya ike na ana wee na-eku ya akụpe. Of those people bụ ndị gburu junior pope out of ignorance. Bible say out of ignorance my people perish for nothing. My people perish, lack of knowledge. Fa wee sụba ya ike na ana. Ọ bụzo na onwe internal bleeding, mgbe akọ ya bleed more out. Ọ bụ na onwe lungs problem na mmiri aka dị na lungs, mgbe akọ ya esizizi ya final. Oke ochie tana back to life. They're supposed to lay him straight and they give him space, give him air. Mana nke ha rush ya na onye ọbụla na-ese video, a na-agba ya touch n'anya, a na-eku ya akụpa, a na-enu ya aka. Ebe a ka ọ nọ nwu agba. Ebe a ka ọ nọzi nwuzie nke bụ ọnwụ. And ọ bụghị ọnwụ chie dị ife a, maka the guy didn't supposed to die. And if an na-ekwu can happen to anybody. Ebe ọbụla ị nọ, go and learn first aid. Go and learn first aid. Ọ bụgodu self na iji ego ya ejiju na ọgwụ ka egosi gị ese eme first aid. Try to get that knowledge by yourself. Iji internet, iji smartphone. Go to YouTube.
You go to YouTube and type how to reanimate people, how to reanimate babies. Maka obere nwa amụrụ ọfụ nwere ike nọkata ome ku nzume. Obere nwa amụrụ ọfụ ade press fa na n'obi. Ị ga-atọ ọnụ azụ ya iwere ofu ọba aka gị jide ya n'afọ ị na-eti ya aka n'azụ very gently na-eti ya aka n'azụ maka their heart and their lungs ka dịkwa very delicate. Ị na-eti ya aka n'azụ very gently eti ya ịtọnụtakwa ya ịtọnụta ya ọ bụrụ na obebe itiwekwa ya itikwa ya na obebe ha na-akwa ma a na-okubego ume nwata bebekwa ha na-akwa ma a na-okubego ume nwa amụrụ ọfụ etu a onwe nwa ya ba amụ ọfụ ọma na-eku ume etu a ka ndị dọkịta si eme ịmado ya afọ na ọba aka gị ị na-eti ya aka n'azụ na masaji ya azụ na-eti ya aka n'azụ very gently itikata ya ịtọnụkwa ya ịnọkọta ịtọnụkwa ya again until obebe ha na-akwa ma na-okubego ume. Then ọ bụrụ na nwa ya debe 1 year ma nwa ya debe 1 year or a year and iwere aka na-abụ mkpịsị aka gị na-abụ iwe na-epress ya that 30 times n'obi ipress ya then he blow very gently air once into his mouth. You got to go? Imekata the baby will come back to life. Mana ya afụ mmadụ etu onye ahụ collapse ana agba ya mmiri adọba ya ana soba ya ana akụ ya aka n'isi onye ahụ anwụ agbazi ya anwụ agbanụ. O nwere one lady nwanụ asị na ndị ohi rọbụrụ ya n'ụzọ o nwere ebe m fụrụ ya na video ndị ohi rọbụrụ ya amaghị m ife mee the lady do unconscious buru ya tunye na moto buje ya na hospital ndị hospital na-asị na ha enweghị oxygen na ha enweghị nka fabupụta the lady soba ya na na-akụ ya aka n'isi ka akụchaghị tie na-agba ya mmiri ebe a ka the lady nọ wee nwa agba. Onye ọbụla do unconscious lay the person straight ọsụkwa abụ nọ na nkịtị lay the person straight. Mana first of all onye ọbụla do unconscious before you bido ime anything bụ ụzọ ṅanye ntị wekete ntị gị close to his nose or her nose. Ọ bụ na ọ ka na-eku ume ọ ga-eme air ọ na-eblow to your ear ị ga-anụrụ the air or you check the hands for pulse. Ipide aka na long n'ebe a na-agba watch icheke ma na o nwere pulse dị there. Ọ bụ na o nweghị pulse iwekete ntị gị n'ime ya iwekete ntị gị n'ime ya oyi enwe air ga na-eblow na ear very slowly ịma na ọka dị ndị. By then, if you get measurable, you need to press the heart of the person. If you get measurable, you lay the person one side. You will ake anabo, you batia ya, will lose aka the person melu pillow. Ijikone with a pillow more with a cat or more anything. Just a batia aka, it turn onya another one side. Onya side eba her heart, the neighbor kebe, it turn no side eba kebe, heart onya another nana. You got to go, you will lose aka onya melu pillow. Chikọ ya okwu ya ọnụ iweketa okwu ya iwere okwu nke dị n'ana gbajie setizi okwu nke iwere okwu nke dị n'elu gbago ya debe ya straight iwere ofu nke okwu bend onye ahụ nọdụ imbalance etu akọ esi wee nọdụ stable. Ọ bụrụ na onye ahụ na-ebleed inside or may bleed too much maka ikwesịghị idebe onye ahụ straight na ọ bụrụ na ọ ka na-eku ume. Idebe ya straight bụ na ọ bụrụ na ị chọrọ resuscitate the person mana ọ bụrụ na onye ahụ ka na-eku ume idebe one side. Maka idebe straight onwe ike ọ bụ na onye ahụ nwere onwe ike luzo saliva saliva nwere ike block lungs ya just nwere ike gbagbuo from his own saliva. Ịghọtago na ịtọnụ atọ ọdụ stable this Christ love nwere ike do lesser. Ịghọtago so before ịkpọzie ambulance meanwhile ka a na-eme ife somebody need to call help. Ọ bụ na moto maka Nigeria na-enweghị n'ife dị ka ambulance. Ọ bụ na moto akpọ onye moto eburu ya etinyekwa ya n'ime moto idewekwa ya straight n'azụ moto ọ ga-anọkwa that position n'azụ moto. Ọ bụghị ibu aga n'ime moto ịdọnọ ya ana na-eku ya akupe before eru na ọgwụ ọnwụọ etu aka ọ dịkwa ife dị ka ọkpụ gbado mmadụ onye ọkpụ gbadoro maọbụ ife gbadoro ahụ enye onye ahụ mmiri inye mmiri ọṅụọ mmiri ebe obere ebe mmanụ fọrọ afọ o si eku ume akpọchi agba onye abụ na igbuo the person. Onye ọkpụ gbadoro iyi agba gị n'azụ ị na-akụ ya aka n'azụ ịnọ n'ọnọ o nwere ka esi gudo ya n'azụ wee press ya ebe afọ ya ka o wee gbọpụ datin mana inye ha na mmiri ka ọ ṅụọ ịchọziri igbu the person egbu. All this knowledge people supposed to ọ bụrụ ịchụso ego bụ the main thing. You have to learn how to save life because isi na ọ gbasara one day ọ bụrụ nwa gị ka ọ ya eme ma ọ bụrụ nwunye gị ka ọ ya eme ma ọ bụrụ neighbor gị ka ọ ya eme ma ọ bụrụ nwanne gị nwoke ma ọ bụrụ ezigbo ọyị nwoke ka ihe aha ya eme
mana na-ekwu eketa osi na ntị nke aba osi na nke na-epụọ knowledge gain knowledge even Bible kwuru ya apart from ịchụ akụ na ụba nke ụwa na ụmụ ife ndị ọzọ gain some knowledge, some common knowledge can make changes in your life. Mana ignorance 99% of Nigerians do ignorant Africans ọkacha n'ihe gbasara accident and government na onwe edukwu ignorance. Government dị ignorant maka ọfọma kwesịrị na put this input of knowledge into people and ụmụazị ọgbara ọfụ na onye ọbụla nọ na phone ị ga-enwe accident stage chọbeta esinyere onye ọba aka achọba create content achọbeta esise video ka ọ bụrụ nke ya aga viral ma onye nwere accident na-anwụ anwụ nke a bụ na ọfọma ji akafa wee gbuo junior pope. Those people around there ji akafa wee gbuo junior pope and more na blame junior pope for not wearing a life jacket. Onye nwanụ na-produce the video onye nwa na-asị o jere shoot video supposed to guide safety, provide safety for the actors. Ọ bụrụ mmụọ ebe ọ bụ na asị na eji mmiri frying boat wee je aha m eje kama change location maọbụ nyekwa gị ego advance inyere m were ndụ mmeri ife. Nenu ka nwa amadi young man si wee seto ajewalụ ka ife nwunye na ụmụazị ya na-eje now. How would they be feeling now? Ọ bụ na asị no si na plane crash rụ nwụọ ọ dị understandable. Asị na o nwere cancer na ọ na-aya bụ cancer na ọnya gburie ọ dị understandable. Asị na o nwere accident road accident nwụọ ọ dị understandable. Do na ọnwụ ọbụla bụ ọnwụ abụghị ife ọma ka ọ bụ mana o nwere ka mmadụ ya esi nwụọ unreasonably the thing na ọ na-agbawa obi mbụ onye ahụ dị full of life. And ọ na-eti mkpu na-record video si na onye a na-agba aja ọsọ nya ji nwayọ the young boy ka na-enye ọkụ. The thing tụrụ m ụjọ mgbe m fụrụ video ahụ ọ na-enye ọkụ emechikwazi asịkwa na onye nwanụ na-emechazi nwee accident. Ọ na-ekwukwa ekwu na ya chọọkwa ịnwụ na ya nwere ụmụazị ịtọnya ya na azụ nwunye ya otu anụ m na nwunye na otebeghị aka ọ mụrụ nwa 3 boys mbụ onye ahụ dị. So iji smartphone n'aka gaa to YouTube spend that data gaa to YouTube de how to render first aid to a baby, to a child, to adult, how to render first aid for somebody that drowns, how to render first aid for somebody that have accident, somebody that collapse. If you demonstration, if you demonstrate everything, knowledge is free now. Since it's smartphone and internet portal. If you open mad na YouTube, na YouTube, you don't need to go to hospital. The only thing illegal with data is you watch here. Because you know one day o menezinunogo. Kita na-ekwu ndị ine na-anụ voice mo in 1 week or 2 weeks time you might find yourself in that situation. Imama what to do out of ignorance. No matter what you are doing, gain some knowledge. Even ekwesị na-eje n'ime afịa ọ bụ abịa na of ime afịa agbakọta ndị line ahụ kuzielu fa demonstrate fa how to render first aid, how to reanimate somebody. Akụzicharụ fa ndị so participate enye ha certificate. And if abifa yemelo nwanyi, we don't have to wait for government. Ije n'ime afịa ikuzi maka adị shọ n'onwe ndị anọkata collapse n'ime afịa ya amụ ife a na-eme a na-agba ya mmiri a na-akụ ya aka n'isi na-asị okechukwu wake up okechukwu etu a na-akụ ya aka n'isi kuwu agba onye ọba kuwu agba. And onye ọbụla nwere internal bleeding, onye ọbụla nwere accident nwere internal bleeding, you don't stand the person up, you don't sit the person up. Akụ the person aka because the moment he sit the person up, the person will start bleeding more inside internally. Anybody that collapses, in fact, onye ọbụla collapse asị n'ọnwụọ onye ahụ nwere internal bleeding. Ọ bụghị village people. Mmadụ ya gagadi ije etu a collapse ọ ya ama na o nwere internal bleeding. You got to go. So you don't need to struggle na-shake the person. Ị na-shake isi ya ọ bụ na brain ka o nwere internal bleeding. Ị na-shake isi ya ha agbawa onye abụ n'ọnwụọ self before a na-ekwu okwu ibuju n'ọgwụ ọnwụọ na. Ịma nọ ndị ahụ bụ ndị gburu enu. Money keep onye ahụ quietly down, lie the person straight down before you look for help. You got to go. Ibuzo genti na n'ime woketa ntego n'ime mara no nwere ikuku si ebe hapụta. Ikuku na hapụta ba ma na ọka na-eku ume. Then you lay the person one side on the left side. Wela aka onye ahụ meru pillow. Before achọbazie ife ahụ eme. Ịwụna ya mmiri
and unu enye na mkpọtụ and nye onye ahụ space ka ọ na-ekute ume. Ndị ma ife a na-eme nọdụ ya nso, ndị amaghị ha na-eme nye space ka onye ọbụla ekute air, because onye ọbụla gbakọta onye ahụ ọnụ o mekute nwuzi ume, onye ọbụla nwụ agbazie onwuzi out of suffocation and internal bleeding. A na-asị mmadụ asị na common sense is not common. Ignorance onye ruzuo na-eme ma anwụ na-achakwụzi na Nigeria, ndị isi adịghọ mma kazi nkụ. Ignorance jọrọ ezigbo njọ. And meanwhile, learn how to read. If you read about everything info, because a powerful information might come from whatever you read. Mananka abonyo obuna anya ado onyo obuna n'enu. Anyway, that's onye agbara nya malo. Atolo ofe isi n'ofia.